Ekwekuo amagba n'ihi na ọ bụ akọruo egeruo. Eji m n'aka na ị na-ajọli na-ekpori ndụ n'ihe mmemme dị iche iche anyị na-ekpotere gị site na isi mbido telivishọn. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ngwa, ọ gịnị ka oge ya ruru ugbu a? Ọ bụ oge ilu Igbo na nkọwa ya. Kedu ilu aha anyị jiri bịa n'oge ugbu a anyị na-ewetara gị kwamgbe. Ngwa gee ntị ka ị nụrụ nke a. Nke a bụ nnọọ ilu ndị obodo arọ ndị Izọgụ. Ịma na ilu Igbo niile bụ na mba. O nwere mba na-atụ ilu ọ dị iche dịka ị gaa na mba ọzọ ị gaghị anụ ilu ahụ. Ndị arọ ndị Izọgụ si na akịdị abụghị ngwere ntagha mbụ. Ka m tụọkwa ya ọzọ. Akịdị abụghị ngwere ntagha mbụ. Ọ bụ gịnị ka ọ pụtara? Ka m kwuo na okwu ndị Igbo niile ga-anụ. Akịdị abụghị mbụ ngwere na-ata ya. Ị hụla ya? Bekee ga-asị, this is not the first time that the lizard is eating beans. It's not the lizard's first time of eating beans. That's what it means. Akịdị, mana ya bụ ka a na-akpọ beans n'olu Igbo. Ọ bụghị ngwere ntagha mbụ. Ọ bụ gịnị ka ọ pụtara? Ọ bụghị ka ngwere tawara akịdị. O teele ebe ọ bụla izuru akịdị, ngwere ga-aga ebe ahụ gaa zuru ya taa. Nke bụ na ọ naghị arụ ya afọ, ọ naghị egbu ya mgbu, o nweghị ihe ọ na-eme ya. Ọ bụghị mgbe ọ na-ata ya. Nke a bụ ilu a na-atụrụ mmadụ ma ị chọọ ịkọwara onye ahụ na ihe a abụghị mbụ ị na-eme ya. Ọ dị ka ebe a bịara jekwute nwa amadi dị ka m, asị m ngwa m kwuo okwu, nye m ihe eji ekwu okwu igwe okwu na m kwuo ma ọ makwa na ihe m ga-ekwu. Gee ntị ka m gwa gị, akịdị abụghị ngwere ntagha mbụ. Ọ bụghị mbụ m na-ekwu okwu, abụ m onye ekwurekwu na onwe m. Ọ bụ ihe ilu ahụ pụtara. Chetakwa na onye ọbụla a tụọrọ ilu kọwarịa ya, ego ejiri lụ nne ya furu ụkpọrọ. Ọ bụ ihe anyị ji ewetara gị ilu Igbo na nkọwa ya n'isi mbido telivishọn kwamgbe ka ị na-amụta nke bụ ile n'ụlọ ma ọ bụ ihu ebe ndị okenye na-ekwu okwu. Ị gaghị abụ onye ego ejiri lụta nne ya furu efu. Ilu nke taa, chetakwa ya, akịdị abụghị ngwere ntagha mbụ. Mgbe ọbụla ị na-eme ihe, ọ bụrụ na ọ bụghị mbụ ị na-eme ya, ọ bụghị mbụ ị na-eme ya, ọ bụ ihe ọ pụtara. Akịdị abụghị ngwere ntagha mbụ. Ndị Igbo na-eji ya ekwu okwu ma na-asịkwa onye ha na-akpa nkata, bịa weta ihe a ka m mee ya. Akịdị abụghị ngwere ntagha mbụ. Ọ bụghị mbụ mmadụ na-eme ihe ọ ma anya ya ma ọ bụ aka ọrụ ya ọ na-arụ, ị na-ajụ ya ịmakwa emie, ihe ọ ga-agwa gị bụ gịnị? Akịdị abụghị ngwere ntagha mbụ. Ọ bụ ilu Igbo na nkọwa ya. Aha m ka bụkwa Chidiebere Ụgbọaja. Emesakwala ihe onyonyo TV gị aka n'ihi na isi mbido telivishọn anyị ka na-ebido.